Ndị be anyị, ụbọchị nke tata ịnụ ya atụ ịnụ na-asị na osisi chọọ ndụ opuo n'okwu alụsị. Osisi chọọ ndụ opuo n'okwu alụsị. Ma tupu m aga n'ihu, nwanne na nwanne nwoke na nwanne nwaanyị na-ege m ntị, biko tụsara m ịnụ a, chia sọskraịbụ ma like ya. Biko chia sọskraịbụ ma like ya. Ebe njiwe na-atụ ịnụ Igbo nwa ahụ ka ụmụ Igbo wee marụkwa ịnụ Igbo ma na-atụ ịnụ Igbo ma marụkwa etu esi eti ịnụ Igbo n'okwu. Biko chia ma sọskraịbụ. Ana m ekenekwa unu na nke unu na-emebu eme. Unu na-anwa, ana m afịa otu nsi akwado m na-echi ya na sọskraịbụ ma na like. Ma achọ nke ife ịnụ Igbo nwa gazuo ụwa niile. Biko chia sọskraịbụ ma like ya. Ka na chiakwa azụ n'ịnụ nke anyị tụ. Ịnụ na-asị na osisi chọọ ndụ opuo n'okwu alụsị. Nke mbụ, ka m wee nya anyị ma ife wuo isi. Osisi wụcha ụmụ osisi ogirisi, osisi ube, osisi ukwu osisi. Asị na nke chọọ ndụ puo n'okwu alụsị. Osisi na-achọrọ ndụ puo ebe ọbụla a ga-egbu. Ka m wee nọ osisi kwuchi ụzọ ma ọ kwụrụ n'ụlọ onye ofu ụbọchị nọkọta ese Emeka gbutugodo osisi nwa ebe ọ dị adịrọ mma. Onye nke ekwu ukwu ụdara ma okwu oroma kwuo na ụzọ isi a ga-esi nwoke eke ka anyị gbugoro ụdara nwa ma ka anyị gbugoro mango nwa ka anyị gbugoro ukwu ọla nwa. Anya na-egbu. Mana osisi ọbụla sị na na-achọrọ ka egbuo ya, ndụ na-agụ ya, ndụ ọ na-achọ ndụ, asị mba na ọ chọrọ ọnwụ, o jepuo n'okwu alụsị. Maka gịnị? Ka egbuo ya ka mfụ. Osisi ọbụla puo n'okwu alụsị adị egbu ya egbu. Epụtara mụcha anya akwa. Onye nke efe osisi afọ na puku pụrụ puku na otu dere anyị emekere ya aka. Ọ chọrọ ọgụ ndụ. Agaghị ndị Igbo ji esi na osisi kwuchi ụzọ na-eru ube mma. Nke ka nkọwagoro nke ọfụma ka ndị mmadụ amụta ya. Osisi chọọ ndụ opuo n'okwu alụsị. Mana ije dịka ebe alụsị dịcha, nwụcha osisi dịcha ebe ahụ a na-amụ ya akwụ. Onye nke ọlụ ukwu nkwụ, ukwu ogirisi, ukwu ọla amụcha anya akwụ. Nke weta na ndị mmadụ adị eje ebe ahụ eje akpara ọla ma ọ jee ebe ahụ gbuo nkwụ ma ọ jee ebe ahụ kpara isi ogirisi. Mba, osisi afọ na-achọ ndụ and emekere ya aka. Ife na-echekwa ya alụsị ahụ dị ebe ahụ. Ụmụ a sị na mgbe gboo ife a na-akpọ osu. Onye nke emekarịa ya ife ije gbaba na alụsị si alụsị chekwa ya. Onye ahụ nakwa ndị na-achọ ndụ. Osisi na-achọkwa ndụ, mmadụ na-achọ ndụ. Ndị mgbe ya aga onye ụmụnne ya mewukọtara ma onye obodo na-achọ igbu, ọ gbara ọsọ jee gbaba na alụsị. Alụsị echekwa ya. Ọ bụrụ na ọ wụrụ osu, onye ọbụla na-esere ya aka n'alụ na ofu mbọsị maka ọ fe gbasara osu. Alụsị na osisi chọọ ndụ ọ jee n'okwu alụsị. Osisi ọbụla dị n'okwu alụsị adị egbu ya egbu. Maka ọ wụrụ gị ife alụsị, a amakwa enye akwa. Maka ọ dị na ka alụsị adị mana a amakwa enye akwa. A na-enyekwa ya nri nke ebe a. Otu a ka o si dịkwa na mmadụ. Ka nkọwagoro ife inu nke pụta. Ka m wee nya na onwe abịa n'obodo Emeka makwa ife gụọ oke akwụkwọ nwee mara ife. Nwere onye na-akwụli ahụ. Nwoke eke mara ife gụọ oke akwụkwọ nwere onye na-akwụli ahụ. Onye ofu ogori eke mma ma ọ bụ ofu ogori nwankwọ nke na-amala ife. Ọmala ife mana nna ya ji ego. Nke nna ya wụrụ onye isi ndị uwe ojii ma onye isi ndị agha. Ya tọrọpụta ike si n'ọka ịkpali ya ma o meke ya aka maka nna ya afọ na-echekwa ya. Ọ nna ya afọ ife na-enye ya ndụ maka sị na osisi chọọ ndụ opuo n'okwu alụsị. Nna ya afọ abụrụgo ife na-enye ya ndụ a na-echekwa ya. O nwere ike ya apụta n'echi fụ nwa onye isi uwe ojii tiwe ife ma ọ si apụ ebe ma ọ mee ya ofu ife. Ọ chọgo ndụ nna wee mụta ya. Ọ ga-adịrị anyị mma ka emesịa.